ihe m kwuru bụ na n'ụbọchị buru gbuo na-abụ amụọ nwa n'ala Igbo adị eku nwa eje n'ụlọ ụka. Ife a na-eme n'ụbọchị buru gbuo n'ala Igbo bụ amụọ nwa ewere placenta nwa ya bụ isi ahụ ebunata ya n'ụlọ. Ọ bụrụ na nna nwa ka dị ndụ enye ya ọ bụ na ọ nọ ndụ onye nọdụ ka nna nwa ahụ ewere datin wee pụta n'anyanwụ gbado ụkwụ n'ala wee kpọkuo mmụọ eke na mmụọ oye na mmụọ afọ. The four forces bịakọrọ ọnụ together mere gị mma ndụ, the beauty of life. Were kwubie okwu n'isi nwa wee sị ọ bụrụ na iyi ụwa nwa ṅụrụ bịa dị njọ na ya ji ikikere o ji wee bụrụ nna ya wee na-aṅụasị ya na ọ ya eme ụwa ya nke ọma. Okwusie okwu a kwubie ya ewere ya nie n'ala kụnye osisi ebe ahụ ka a na-echeta n'ebe a ka e niri iji nwa ha. O wee mee izu ahụ maka ọ bụrụ mbọsị ụkwa dara ka o ji ere. Ọ na-abụ nwa apụta sọm ahụ o mee omume etu asọm ahụ o chenji omume ha were jee Chukwu were mara dati na osisi ya ịkụnyere ebe ahụ nwụrụ mgbe o ji amị na mgbe o ji na-amị. Mgbe ahụ isi ji amị nwa ama ọfụma, mgbe osisi ga na-amị nwa ahụ ama mma ọfụma. Ha were kwụsịsị ịkụnye osisi na-aba eweta ya zie kwubisi okwu eti ya n'aja ana n'ihi na o nwere mgbe ana ga na-emepụta ife. Mana kịta na-eme ndị be anyị mụọ nwa ụfọdụ na-apụ placenta ha n'ụlọ ọgwụ apụ nke nwa, ụfọdụ na-ebi dọkịta si frọch ya ụfọdụ na-atụfu atụfu. Ọ na-eme na ịmasị ihe ụwa nwa gị ṅụrụ o ji wee bi maka ihe esi wee chenjiri ya o mesizie ọ na-enye anyị nsogbu maka na anyị ewere ego nke ya bụrụ nke anyị were jide aka. O mezie mkpụrụ ọnwa 3 ya bụ 3 months kuru nwa jee n'ụlọ ụka si na-eme gịnị na ime gị ya baptizim na ọjụgo ekwensu na ọrịa ma ndafe ya niile. Mana mgbe mmụọ ahụ o ji wee bịa ụwa bịa ihe anyị kwesịrị ị na-ewepụ mgbe ahụ abịakọ n'ọnụ the forces niile abịago onye bezie nsogbu ka ife a ga-emezi abalị ka ọ bụrụ nri.